Mrs. Udeaja onye obe ụbọchị tata ihe a na-eme n'ezinụlọ m bụ na nwa nwanyị na-eje ije dị n'ebe ọzọ n'ogbenye ojii wee na-ayọ ihe na-egwu ya bụ olu ebe ahụ ọ ya adịkwara ya mma ọ dị esoro ndị be di na-eme ihe ha na-eme ana m asị ebe ahụ ọ na-eje ga-adịrị ya na mma ọ ga-asọpụrụ nne di sọpụrụ nna di fụkwazi di na ụmụnne di n'anya dịka o siri eme na be anyị ekpere n'isi ebu na ọ ya adịrị ya mma Chineke ji enye ha ọmụrụ nwoke ọmụrụ nwanyị ha ga-ebikwa n'udo na ọṅụ n'afa Jizọs amen. Ana m ekene ndị ọgọ m ndị ogbenye ojii ndị be Ekedum maka agbamnkwụ nke nwa nwanyị Afoma Udeaja na ngwurube Udeaja. Anyị na-asị unu nnọọ. Ihe m na-ekwu bụ na ihe ndị ogbenye jiri were bịa na ha ga-enweta ọ ga-adịrị ha na mma n'aha Jizọs. Nwere na-ayọkwa nwa nwanyị ejichapụgo nyarị ndụmọdụ nna na-enye nwa ya orukwa ogbenye ojii onye anyere mụ na nne esiri bi osikwa etu a mesokwa nne die na nna die na ụmụnne die. Nwere na-asị na ụkwụ ọma unu jiri were bịa na be Udeaja mgbe unu ya na nke unu ji eji na ya amawo nke unu jiri were bịa n'aha Jizọs. Ana m asị na ọ ga-adịrị unu mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Afoma Ebuka. Udeaja. Tata ụbọchị unu. Anyị na-arịọ onye nọ n'eluigwe Chineke nọ n'eluigwe ije alụmdi unu na-ebido tata. Agwa na Chineke ka ọ bụrụ uru onye na-agọzi unu echeghị n'oge unu ga-enwebe ntụgharị okwu asị di na nwanyị ọ ga-eburu unu ụzọ. Chineke ga-enye unu ọmụmụ nwoke na ọmụmụ nwanyị. Ọ ga-enyekwa unu na akụrụngwa unu ga-eji wee zụ ụmụ unu tụzacha ụmụ unu wee too nyekwa unu nka. Anyị na-arịọ onye bi n'eluigwe ka ije unu bịa tata ọ ga-abụ were were. Ezinụlọ anyị batakwara n'ime ya. Chineke ga-edu unu ife niile unu chọrọ ga-enweta ya. Ndị a na-ebido ije idobe ezinụlọ ọ ga-enyere unu aka ogologo na-arụ isi ike. Ọ ga-agọzi unu wee sọ ọbụla unu ji n'aka ọ ga-aga were were. Unu ga-enweta akụnụba unu ga-eji wee zụọ ụmụ unu. Ụmụ unu ga-eto ka nka nyekwa unu anya.
anụ ayọ Chineke iji anụ bịa na ọ ga-aga were ewe unu ga-anọcha ya na udo site n'afọ Kraịst bụ onye nwe anyị. Amen. Biko ọfụzụ usoro ibi eleghị m ise ka m nwere okwu kwenyekwa ha maka na ọ ha nọ n'isi mmemme a na-eme n'ụbọchị taa ọkụ ọrụ izu esi ka m nwere okwu igwe anyị egbochila n'ihe na ka amadụnụ nke na-emenụ tụtụkwasị ya ihe n'elu ịma na anya ala ịma na amachaghị ihe anyị na-agafe ebe a owego na obodo onye anyị bụ anyị wee jugide ọ bụrụ Udeaja ka o si apụta nwa be hụrụ ya n'ụgwọrọ onye ya bụ be Udeaja mụ bịa ka anyị jebe wee kpọrọ m anyị wee bata ọgwụgwọ elu bere bụkwa ndọkwadị ya na anyị oge a ka anyị ka ụmụ onye anyị chọrọ ebe a Afoma bebe ba. Di mo je di. Amore ko si bebe ba na agba ai. Ya na aga. Mo nwata kere si ebe na apụta. Ani no nwe nwoke. Na we fi ala ikia ya. We bia kwacha ya nya munne ya. Na we si na ya bia ba. Na nya ka bia. Ajua ya ida afia oso na ba Afoma. Omwere ka asi we patro ba udi here. Na go jere ba we na kwata ni onwere. Ni na ba fele ni ni ta ba ye. We kwata tere le ba. Anya we don ko we ni ye. We na ba ta na we ni ni aji ni ja no an. Ba bo nya ja yo no ni ya no an. Ojo we mo we ba ta. I was not here with you. Afoma. Now, open the fear. Open the fear. Yeah, like it, yeah? No. Afoma. Everyone now, again, I thought, no, Una hodina, otara ekonia. Kedia. Udeaja. Ebuka. No. Isa aja milion. Ha. Gua biru be. Okay. Kube. Okay. Sero ni Rusia. Mana na mata na 2 buru. Bona ko. Ko we ku nya bu. On ka bu di meti me. Ke to me na. Ya gua ku na kamera na. Manya no mo dara sa. Manya ji. Janda, sero ho ne kama ko na mo ara ba ya na ba. One way. Biko Ebuka. Ana masina Chineke ya gosi
ebumnobi unu bụ wee bịa n'ụlọ Afoma ji bịa n'ụlọ n'ọji emebi n'aha Jizọs. Ana m ekpe ekpere n'izu na unu ga-amụta ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị nke bụ ezigbo n'aha Jizọs Kraịst. Okay, but the one was that. About can use, they never use one. The name of he was also global occasion. My Indian notion.
biasa biasa. Ọmọ ha agba egwu ebe a. Ọ na-ama na agba egwu n'elu akwa. Kọma ha agba ebe ọ ya ama na agba ebe ahụ. Biko sábàjú ẹ̀kọ́ ní ìlú bíkó abọ́kọ́dẹ́kọ̀ ní ìlú bíkó abọ́dẹ́ ní lẹ́gbẹ̀ẹ́ ṣàfẹ́gbẹ́ lẹ́gbẹ̀ẹ́ lọ́gbẹ̀ẹ́ ṣàfẹ́gbẹ́ ọbọ̀ṣọ́ ní mc jẹ́ ọmọ ẹ̀yẹ mc ìgbẹ̀yẹ. Agbamu ekwu kedu ihe ojikọ mgbanwe kedu ihe bi ya asị ọgọ ihe ọgọ klas bi ya o ị na-esheki ya mana ị na-esheki ya eziokwu ya na nwoke mara maka nwaanyị onye owukwu gị na-esheki abalị mmanya nwụso mkpụrụ kọrọ ife dị ife a imanye nwụso mkpụrụ mba na ịkarịrị ya enwere ife eji efe onye echichi asị na dị mbata aka chichigwe asịkwa m ama na ịkarịrị ya eme ka dọkịta ofu na-efu enye m ọ dịghị efu ọrụ Afoma ọkụkọ abịnye m ga-enye gị ijecha abata ịma na ha abatachakwa ọkụkọ ọya zuru ụmụ ya kwuru etiwe ọkụkọ bụ ihe atụ atụ ihe onwe iwu na aja esi na ọkụkọ ọ ga-adịrị ụmụ n'afọ dịka obere nwa na ndị mụrụ na baptizim were na-aga Chineke wee zubere onwe na enyemaka eji m ọkụkọ wee na-enye gị igwe ọba n'anya n'ebe ị na-eji ije ọkụkọ anyị abụrụ ọkụkọ a na-abụ ụmụ ka ị na-abụ nke gị ihe ụmụ ọkụkọ anyị ewetara ihe eji ewefu ụmụ jigasịa ha tuwe ha ebe anyị ekedebe. N'ụbọchị tata n'ihe ọgụgụ Chukwu si na ụlọ obido o wee na-agba anyị onye mmadụ kwuru sị ọ dịghị mma ka ọjọọ bili naanị ya unu na-aga n'ihu nke mbụ n'ime ịfụnanya unu ga-afụ unu n'anya fụ Chineke unu n'anya were Chineke unu dịka mọdel Chineke bụ ihe nlereanya wee nwee ike na-afụ unu n'anya ka unu mechara nke a nke mgbe unu na-asọpụrụ unu a na-akwanyere unu ugwu
wee nwanne m nwunye Afoma Chukwu ịsọpụrụ di gị dịka Kristi siri bụrụ isi nzukọ nke na-ahụ ya ndị bụ di Chukwu Ebuka bụ nwunye gị n'anya ewepụ Chineke onye ọzọ bụ nwunye gị ewepụ Chukwu onye ọzọ bụ di gị nwaanyị na-akwanyere ugwu na-asọpụrụ gị na-ahụ ya n'anya ndụmọdụ ka na-enye ụmụ tata ndị bụ di sọpụrụ di ndị bụ di ụmụ n'anya etu Kristi si nzukọ ya n'ụzọ pụrụ iche. Chukwu Ebuka ọ bụrụ onye bụ spy to your wife mmadụ na-akọrọ nwunye ọsịkwa ya ọ bụrụ dịka na-akọ etu aka ọ dị ebe Afoma dị onye na-abịa akọrọ maka di gị onye ahụ bịara leti gịnị ya were ofe obi emebi dịka dị ezigbo di na nwunye ọ ga-enyere ụmụ aka n'ụzọ pụrụ iche na-ewere nwere ike ibicha obodo na nwunye ka ọ ga-abụ ndị mmadụ na ndị anya ihe dịka 25 years to come na n'elota emere tata oge mkpụrụ ka esi banye mkpụrụ ga-eji ije dị maọbụ ije nwunye na na-abịa ụmụ kedu ihe ga-agwa nwa nwoke a night before his wedding or my daughter a night before her wedding ma agwa ya na na-etikwu na emefe na ga-agwa ya na amasị obi maọbụ na-akọ ya ndụ gị ga-abụ ọrụ ị ga-atọ n'ezinụlọ ka o wee gosi na ibe ezigbo nwaanyị ka o wee gosi na ibe ezigbo nna ezigbo di unu mere etu a na-aga unu afụ na agbachi efu na ịfụnanya dị n'etiti unu a na-abawanye ọtụtụ oge nwere ike nwee ihe ga-eme na anamata unu mana unu lota na unu ga-emebe na mmadụ ụbọchị ahụ na-edogba mana ọ bụrụ na unu ewere unu ebe n'akụkụ efego nwere ike nwee ka ofe ihe siri eme for 1 week na-edogbadara ya unu gara ebi ndụ dịka ndị nwere okwukwe wee nwee ike na-ahazi onwe unu maka ọdịnihu sisi etu a zụọ ụmụaka unu ọfụma ọfụma ọtụtụ oge ndị agba ọhụrụ tata o nwere ihe na-enyekarị nsogbu n'etiti ha ofu n'ime ya ahụ telefon fonu nwoke kụọ ọzalụzalụ bụ ezi nke nwaanyị kụọ ọzalụ nke gbagbo toilet kedu ihe a na-ezo ihe niile a na-ezo ka a ga-akwụsị ka nwoke were fonu nwunye eme kọl ọ dị na koodu ka nwaanyị were fonu nwunye ọha ya si emerekwana fonu maka ebe a ka nsogbu dị so ihe niile a na-ezo a ga-ewere ebe n'akụkụ ezinụlọ ọnụ wee dị mma ka unu wee nwee ike nwee ntụkwasị obi o nwere ihe na-eme ka ndị na nwunye ma njala kedu ihe ya distrust makes marriage lost ịtụkwasị obi n'ebe nwunye gị nọ n'ọkụ onye akụkụ n'ezi akọkụ n'ebe a ịtụkwasị obi n'ebe gị nọ onye gị nọ n'ezi ịma ndị ga-ahụ ụlọ akụkụ na nwunye ma njala na distrust enweziri ntụkwasị obi n'ebe ụlọ na-eme ka ndị na nwunye ma njala so I am going to pass over the word. I am sorry, is very, very powerful and important. And I'm not also my manager and okay, so working on my Unafuna, wachefuna, wadeke ukabila na unafuna. Uko kwa mwezi na mwezi na bambo ne ngobi bagana ne ngobi na saya sorry kuno ne meka ifuna amani kezi kuno na ngene ọtụtụ oge afụdị na nwunye ka ha ya na-akagharị ọtụtụ oge afọ aka ha yi uniform ọtụtụ oge afọ aka ha jikọrọ ofu ụka ọnụ ụka 6 ma ọ karịa ịka ji nke 9 ọtụtụ oge afọ nwoke ka ọ na-enyere nwunye ya aka maka oge ụfọdụ asị na nwoke ara na kichin n'oge na ala not now you can help your wife in the kitchen you can help your wife in the family manage ime ọbụla ọbụla o si ya
nwere ihe ga-eme ụwa ga-emebi nwoke bụ a na-atụtụ ise mmiri ọkụ ọbụda ofe ụwa ọ ga-emebi you have to unite unity were ike na-ahazi ọnọdụ ezinụlọ ya wee na-aga akwụkwọ gị nwere ụmụ njem jecha natazie ụlọ na fam natazie nwoke jee na papa tụkọ ọgwụ wee newspaper na-aga nwaanyị jeseta mmiri tinye mmiri dị agwa ahụ tụkọ ọgwụ ise mmiri ọkụ pụta jebacha ji just no that is intimidation pure intimidation ịmanụ ji ga-eme maọbụ onwe ka ụgbọala si wee bịa nwaanyị bụrụ bọket sapụtọ pụta ụlọ na-eme ihe a na ụmụnwa na-atọ ụtọ na onye esi ama nkata ya bụ ndị ejisi kere nyere ụmụ na-aga ihe nwere ike na-aga nke ọma uru nwere ndị ndụ dịka onye otu Kristi ọ bụrụ ụlọ dị njikere n'ebe anyị n'ọkwa nna na-agbadotara n'ebe ụnụ bịasịa ndị ga-amụta m ndị ga-amụta ha esere ka ndị ga-amụta ndị dị anya obi ụmụ bịakọtara n'ụlọ ụka nke n'anya mụrụ n'ihu ụbọchị oge nzukọ na n'ihu ndị ụka ọgbanye mụrụ site na mgbado nke Chineke Kristi na-enye onye n'anya ga-agbazi n'ụlọ obere ụlọ nsọ site na baptizim ugbu a ọ ga-esitekwa na sakramenti pụrụ iche n'ụlọ grasi ya ike wee dosie ike oge niile na n'ebe ụmụ ya na iji wee pụta ọrụ ndị ọzọ na-ere ndị oge na nwunye ya bụ anụ ụmụ n'ihe nzukọ ugbu a unu kwupụta ihe uche unu Perpetual Afoma na Innocent Ebuka ọ bụkwa dịka obi unu gosipụta n'enweghị mmanya ọbụla ibi ebe a akwa ịgaziri na nwunye ụmụdị akwadebe bụ nna esi ụzọ ndị alụmdi na nwunye ịsọpụrụ ụmụ ya na otu ụmụ n'anya mgbe ọ na-agba na ndụ ụmụdị akwadebe dị obi ụtọ nabata ụmụ nke Chineke ga-enye ụmụ zụọ ha otu iwu Kristi na nzukọ ya si chọọ ugbu a otu ọ bụla ụlọ chọrọ ebe na ọgbọga mmadụ ndị na nwunye dị asọ jikọ ụmụaka ndị ụlọ wee nọrọ n'ihu Chineke na nzukọ ya kwupụta nkwekọrịta Ebuka enwere nwa Afoma ịbụ nwunye ekweghị nkwa aga m akwụsị gị ego ma ọ dị mma ma ọ dị mana ndị na arụ aga m alụ gị aga m asọpụrụ ụbọchị niile unu ebuka nkwekọrịta n'ihu nzukọ ka Chineke were Afoma ya ka nkwekọrịta ụlọ mma ka ngọzi ya jupụta n'ihu ihe Chineke jikọrọ ọnụ mmadụ ekewara n'afọ na mma nsọ ka Chineke gọzie mmadụ ndị a unu ga-amalite ụlọ iji gosipụta ịhụnanya na
nguzosi ike n'ebe ọmụmụ nọ n'afa nna na nwa na mmụọ nsọ. Afoma na mgbaka nke na-egosi ịhụnanya na iguzosi ike n'ebe n'aka na nwa na mmụọ nsọ. Amen.
seems so right. Oh, yes. Ife a na-eme n'ụbọchị taa bụ agbamakwụkwọ nwanne m nwaanyị Afoma Udeaja. Ị na-anya kịta ifu na ihe a na-eme ọ na-aga n'anya ya. So no ebe agbamakwụkwọ ya na ka anyị nọ na ya na. So ihe na-agwa nwanne m nwaanyị bụrụ na n'ụbọchị taa na ọ bụrụ ọzụkwanụ a single girl now is now married, not Mrs. now always. So him magasi umu ife na ade na niye anum di na nwunye now. When I say ka ogbada anya ofuma. Etu obuno si na fe wotinata di obi. Di di na anum di na nwunye bụ etu obuna isi fu ya ana assault things na onwe ha. No ife dị na ye dey in between them. Ese dozie no ye dị na ya. Obi bụ nsọ aṅụrị tata. Maka na nwanne m nwaanyị nke ntọla atọ bụ onye na-eme wedding. So ọ bụrụ ihe aṅụrị nyelu m. Do mana ịmana mụ na ya bụkwa onye na-akọkọ no so mana nsogbu adịọ. Ihe m na-wish bụ happy married life. Then advice m na-enye nwanne m nwaanyị bụ Afoma. Onye afọ ya si dị ka Afoma esi ọchọ nsogbu. So when na yọkwu ya ọbịa ọ nọ luo ilu obe di gị biko gba mbọ otu a isi anọ n'ụlọ n'ọlụ onwe gị bụrụ onye na-achọ nsogbu sikwa otu a na-eme respect ya di gị ọ bụ na ọ si gị mee nnọọ mee nne di gị welie ka nne gị nna di gị welie ka nna gị otu a isi welu mọmị m na dadi m ime otu a ọ ga-adịrị gị na mma ekenere m Chineke otu ihe niile si wee gaa onye nwaanyị nọnyere gị na marriage gị na-agwakwanụ ọga gị bụ ọgọ nwoke biko ịma na nwanne nwaanyị ka bụkwa obere nwa ndị ma ihe dịcha na ụmụ nwaanyị siri ike mụnwa bụkwanụ nwaanyị ma otu mụnwa si eme so nwee na-ayọ gị biko ilo ijirili nwanne nwaanyị nwayọ na-esie Afoma ọ bụ eziokwu na Afoma nwanne nwaanyị achọrọ nsogbu mana biko wetuo riana maka ọ na-abụ ewetuo ọgba aghara na esemokwu agaghị adị n'ezinụlọ ihe na-ewish unu bụ happy married life. Tata ka nwanne m nwoke bụ Ebuka Innocent Ekedum na-eme emume agbamakwụkwọ. So ọ bụ ihe inye Chineke ekene na tata na o tozugo etozu ka nwoke. Ihe nchọkwa n'egwu ya wee bụrụ na ihe dịkwa nna alụmdi na nwunye ọ dịchakwanụ fecha wedding bụ ofu ihe nke a na-eme ofu ụbọchị onye ọbụla bịalie ọna mana marriage bụzi nke dịzile ha nke ya adịgidezi n'etiti ha ebighị ebi. So na marriage nke ha na-abanye na ya ọ bụghị ihe dị fecha ọ na-abụ ọtọkata ụtọ anọkata onubinu ghọta n'onwe unu. Ebuka ịbịaluo ghọta nwunye gị, Afoma ịbịaluo ghọta di gị. Malụdị mmadụ di gị bụ nke nwoke, malụdị mmadụ nwunye gị bụ mala ihe ọ na-alaike mala ihe ọ na-asọ. Ọ bụrụ na ịghọta nwa ọ bụrụ na unu nwe nghọta ahụ ọ ya reduce unu a lot of misunderstanding because unu enwego understanding a kind of personality each of you bụ. Another thing advice m na-enyekwa unu abụrụ communication dị very important. Communication bụ ịgwa di gị okwu, ịgwa nwunye gị okwu. No need of store something in your heart na-eche mgbe ọ ya eju ka ekwube. Always try to communicate. Onwe ihe nwunye gị mere like ya ma nke nwaanyị onwe ihe di gị mere like ya, always try to communicate. Communicate abụghị egwu ya etu ọ ga-esi wuye iwe mana find a way of egwu etu ọ ya bụ isi gwu ya oge ege ntị ghọtakwuo ma take a correction. Ọgwụ ọsọ communication agwụ ọsọ na mgbe emejọrọ. Communication also includes your plans, your ideas. Okay, na nna achọkwa n'ije ebe dị etu ya na ihe nna ejelu. You try to communicate that to your husband. Ọ ya bụ if something goes wrong, ọ sị oke nwunye m gwakwara m na na-eje ebe dị etu ya. Communication plays a vital role in marriage. Ọzọ bụrụ
manage your problems within yourself. Don't invite a third party. Let's say Ije Kosalonye or Kosalonye. Some people might actually give you a good advice. That's true. Ụfọdụ ndị nwekwa ike nyekwa gị advice ihe tisasi marriage unu. So mind how you bring out your problem to other people. Ọ bụrụ na ọ ekwu unu, manage your problems within yourself. Ka ọ bụrụ na ije ahịa, si ahịa na-abata, ịma na nwaanyị nọ n'ụlọ, ma ọ bụ ịma na nwaanyị nọ n'ụlọ, ị nwere ike ọ bụrụ fruits like this igote, ọ bụrụ ihe ahịa igote, onwe something ihe egote wenatalo nke nwaanyị. That alone will solve a lot of problem in the house because that is a show of love. Ọ bụrụ na isi etu aha na-eme, at least once in a while iwenatakwa ihe nke nwaanyị gị na ya nọ n'ụlọ, obi ga na-adị ya mma. M na-agwakwa nwanne m nwoke, do ama m na ọ bụghị onye nwekwala nsogbu, mana maka adị ama ama, nwaanyị abụghị ihe a na-eti ihe. It's not an instrument, it's not a drum ma ọ bụ ihe a na-eti ihe. No, a woman should be respected no matter ka o si na dị. Ọ bụghị iwonyitebe aka tibe nwaanyị ihe, ụdị ihe ahụ adịghị mma. Amabu m na nwanne m nwoke adịghị eje ije abalị na ọkụ ọsịs na ọbatago, so no need of egwu ya na mchijibe ya gbanaba ụlọ ma na ọ dịghịzi single ma na ọnụgo nwaanyị. So onwezi ihe ọzọ, ana m ekpe ekpere na-ayọ Chineke na ọ ya agọzi ezinụlọ ọfụ ahụ na-ebido tata. Ọ ya enye unu ọmụmụ nwoke, nye unu ọmụmụ nwaanyị, nye unu ihe unu ya eji wee zụọ ụmụ unu, nye unu ngọzi na-eso marriage were abịa and all the good things. Ama m na marriage a na-aba bụ na ka enwee a companion, nwee a partner. Ekpere m wee bụrụkwa that you people will find fulfillment, that companionship and that friendship among you people. Anyị nwabụkwa ụmụnne unu ya na-asọpọtụkwa, Chukwu ya esokwa kwado. Anyị abụ a factor ya inyelekwa aka na-unite unu together, not a factor ya na-divide unu. Tata is a very great day maka na nwanne m nwoke a otega bido chọba nwaanyị. Finally after every ayamani ya anyị na-achọ na Sokoto dị na Sokoto, anyị na-achọ mana Enugu ma n'Imo mana Abakaliki, ayamaha na ọdịnada zụba nya melobi ji wee dị m mma. Anyị na-ekene Chukwu, anyị na-ekene si ike n'ihe ọma o meela anyị, na-ekenekwu family nke nwaanyị ka ha si wee kwe releaseela anyị nwa ha maka na ọ dịghị izu. Ndụmọdụ m na-adozi nwanne m nwoke na nwunye bụrụ ka ha na-ebi ọfụma. Ihe niile dị na ebe mmadụ na-abụ anọbụ ha before bụ nghọta. Once nghọta dị, ihe niile ya na-aga. Even Bible kwulie, ọ dịka na proverb ka o kwulie o. See, a house is built with wisdom, but with understanding, that house is strong. So ha were amamihe bilu, welkwazie nghọta, nọrụzie. Family ha ya adị ka nke Joseph na Mary, bụrụ ezigbo family eji amatụ. Daalụkwanụ. Afa m bụ Ifeanyi Ezemoka. Onye na-eme ihe n'ụbọchị nke tata bụ Ebuka, Mr. and Mrs. because ha chizugo tata. Ebuka na-aba ezinụlọ nke tata. Ndụmọdụ na-enye n'ụbọchị nke tata bụ na nwoke ọbụla na-aba na ezinụlọ adịghị izi. Ọ ihe a na-eji ọ ebido n'ime Chineke. Ọzọ dị ka ebe bụrụ na otu ọbụla o si wee fụ ya, because na mmadụ eji ya n'ụwa na-ame bụ na ọ bụghị niile ka nwoke ga-eneche ya anya. O nwuchi ofu anya, o nwuwe ofu. O nwe ihe ụfọdụ ọfụrụ o nepụ anya ma ọ bụ na udo na-achị. Onwekwa nke ọfụrụ adịghị mma because akwa emechicha anya n'ihe ọbụla. O nwe ihe ọbụla nke ọfụrụ adịghị mma okwukwa. So na Chineke enyere ha aka n'ụbọchị nke tata. Otu anụ wee si wee malite n'ụbọchị nke taa. Ekpere bụ na Chineke enyere ha aka. Ihe ọbụla nke ọbụla ha bido, ihe ji wee bụ n'obi, ha ji wee bido mmadụ eji n'ụwa. A na-arịọ Chineke from 9 to 9 months at least anụ good news. Aṅụrị ewezu oke na ezinụlọ biko na ọkpụrụ nyanwa. Emekwa anyị aṅụrị na aka ezu oke karịa. Ekpere bụ n'ụbọchị nke tata ọ ya emezuru ya n'aha Jizọs.
yeah. Let it burn that. She tell me say she no go leave, oh. She go dey here with me if I no get money, yo. Oh yeah. She tell me say she no go gree go. She go follow me stay, we go both so carry, yo. I wanna be your Diego, I wanna be your man. She said she's not for Diego, she said she understand. I wanna be your Diego, I wanna be your man. She said she's not for Diego, she said she understand. Would you stay with me? Would you stay with me? When I don't get money, when I don't get she, yeah. She will stay with me. She said she could stay with me, yeah. When I don't get money, when I don't get she, yeah. Oh no. Ole, ole, ola. Ola, ola, ole. Ole, ole, ola. Baby, tell me, oh yeah. Ola, ola, ole. Ole, ole, ola. Ola, ola, ole. Sing! She said she love me unconditionally. If I no get a Ferrari, my baby no go stay far away. She dey won't call away. She say if you leave me, boy, na die, yo. Ain't no retreat and no surrender. Oh, whether I want night, she go there with me every day. I wanna be your Diego, I wanna be your man. She says she's not for Diego, she says she understand. I wanna be your Diego, I wanna be your man. She says she's not for Diego, she says she understand. Will you stay with me? Says she can stay with me. When I don't get money, when I don't get she will stay with me. She says she can stay with me, yeah. When I don't get yeah. When I don't get money, oh no. Ole, ole, ola. Ola, ola, ole. Ole, ole, ola. Ola, ole. Ola, ola, ole. Ole, ole, ola. Ola, ola, ole. A good woman no coming from the Lord. They know they see her for market. A good woman is a blessing from above. Her type will not there for market. I tell you more, Yaku. When you batra kolisa seva, you no more those Yaku. When you batra those Yakumo. Always loving everybody, no discrimination. What a dimma, no competition. Come and see the blessings of the Lord. Everyone Yamaka, Moses in a a good woman no coming from the Lord. Chuku is a blessing from above. Honeymoon, Akwanye chotra nesi wanye chotra no hiyoma. Akwanye chotra nesi wanye
ogonogondo. You will find that the wife will find it a good thing. And obtain a favor from the Lord. Ay, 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 ay. You must see that. You don't want to find my trouble. And so we do that. I see no man's a whole Otuto dịrị gị nna na nwa na mmụọ nsọ na mmemme uhuruchi a ka otuto dịrị gị nna na nwa na mmụọ nsọ ka ahịhịa ahịhịa o Chineke anyị ada n'ụkwụ n'uhuruchi a anyị na-ekene gị maka alụmdi na nwunye a nke bụ onye hiberie n'ụtụtụ anyị na-asị n'ala otuto ma nara mbunye ndụ n'aha Jizọs dadị n'isi alụmdi na nwunye anyị na-ayọ udo tọrọ atọ anyị na-ayọ gị ịfụnanya anyị na-ayọ gị ezigbo mmekọ Chukwu nyere ha aka Chukwu ọma dị ndụ ka ha nụọ alụmdi na nwunye a n'ụzọ kwesịrị ekwesị n'aha Jizọs n'isi ndị enwebeghị ọnọdụ a ndị ebidobeghị ọnọdụ a anyị na-ayọ Chukwu ọma dị ndụ ka ha bido n'udo n'aha Jizọs anyị nwategoro anyị bidoro ihe dadị nyere anyị udo ka anyị bịa ọfụma
fụ nwunye anyị n'anya ka nwunye anyị fụ anyị n'anya n'aha Jizọs. Dadị na mmemme anyị gbakọrọ ime ebe a Chukwuma dị ndụ n'isi njedebe anyị na-ayọ ngọzi unu uju. Dadị ndị ga na-ana Chukwuma dị ndụ ezinụzọ ga-erubere ha isi n'aha Jizọs. Dadị ndị nọ na ha ga-anọrọ n'udo n'aha Jizọs. Anyị ekpuchie mmemme a n'ọbara Jizọs, kpuchie ụmụaka na-aba n'ọbara Jizọs, kpuchie ihe ọbụla a na-eme ebe a n'ọbara Jizọs. Ka ọ dịrị anyị otu a n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Asị m unu na Afoma na-eje post-missionary journey in the family. Obi ga-atụ ogbukwu ikere ka Nigeria si ekwuru nwe onye na-ebuka ka nwa akwụkwọ na Afoma na-eje edo nke ebo ọsụrụ ọma na-eje nke ebo ejiri n'alụ Ebuka Ekedum na-ebunye ndị abịa ọ dị n'afọ ya na ọmalịcha oyi akụ ya ndị Chineke gọziri ezinụlọ tata. Biko ụlọ ahụ na ọya Ebuka na-eme ndị gwara anyị n'ụbọchị nke tata a sị na ọkwọ n'ebe mmadụ ka anyị bịa na anyị atọ ọjị edele ezi ihe ya ala Ekedum ọjị n'ebe ọ nọ na mmadụ a na-abụ nwa na anụ ogburu. Ndị gbara okosi na nwa na-abụ na nwa na anụ ogburu na ọrụ ji ewepụrụ n'onyere na nke nwanyị kedu ọ na-ebu Udeaja nke na-ahapụ ọ na ị na-ekwusi okwu ike mmadụ gba aka nke ma ruo ọmọ ọ nọrọ chairman aka na-ebughị aka aka ebewoghị aka. Yes, mmadụ na-aba na ejikọrọ aka taa ejikọba ole ka anyị kpọkuo Chineke ọ ga-anọnye ezinụlọ ọgwụ a. Chineke ji ike niile anyị na-ayọ ọgụ ịkpọnata n'ike na-ewu n'etiti mmadụ na-aba Afoma na Ebuka na Afoma ịbịa buru ụzọ bere ha azụ. Ihe a na-achọ n'ike ọgụba ajụ a na-ayọ ka o rute ha aka ọ bụ nwoke ọmụmụ nwaanyị ha nwụcha ụmụ ekurịta ọgụba nne na nna amụpụ amụchirikwa ọ bụrụ na oge anyị agụmụri apụta ya na egwuregwu niile anyị egwu bụrụ ahụ ime nnọdụ ịzọ anyị na-ayọ ka ike anyị nwe ọjị a ịta ya n'ibe n'ogbe anyị ata ya n'ibe n'ibe anyị na-ayọ na-ekwu na ihe emezi anyị n'ụbọchị nketa na akụ Jizọs Kraịst bụ onye nwe anyị. A sị onye lụta nwaanyị nwetara ihe dị mma ebe akaba bụ isi wee gwa anyị wee bụrụ na ụmụonowu isi obi a na-eziere okotu ikpuru aka ka ete n'ebe a wee na-ekwubi okwu wee na-ayọ Chineke n'isi Ebuka na nwunye bụ Afoma na ihe ọma nke Ebuka chọrọ n'aka Afoma si ka ihe ya n'uju n'aha Jizọs. Ihe ọma nke Afoma chọrọ n'aka Ebuka si ka enye ha n'uju n'aha Jizọs. Ebuka ihe na-eche na nwere ka onye si na nwere ị ga-anọ n'ụlọ ị ga-anọ ya ebe a mana ọ bụrụ na ọ n'elu edere na nwoke ya na-anọ n'elu nwaanyị anọ n'ala mana ọ bụ otu iwu kịta maka na nwoke nwere nsọsị enye ndị ebe a biko ndị anyị nọ the no family of Ebuka na Amalite onye akụ the no family of today asị ka awala anyị ga-eke anyị ga-awata eke n'aka Jizọs. Amadi kwuo nsogbu ajọrọ m akwụkwọ mana akwụkwọ krediti na nka anyị soro Jizọs n'aha Jizọs na wagbuo jee
Ọ̀sìn yà wọlé bá wọlé kéèké à. Òbí wọ́n sì nà Ebuka. Yes, I'll take my picture now. Yeah, see my friend came here. Now, what can I do? That way, I'm on mine. Yes. Yeah, no family.
Maria Namla Pamcom. Benjamin Americus PDP. Other table two. And one of these takeover. Hey!
na ụkwụ nkuru ji wee bịa tata na nkuru ga-eji wee na ka kakwa nkuru ga-eji wee bịa ihe ọma niile nkuru chere anyị tata na Chineke ga-eche nkuru mmadụ kwuru mmadụ n'aha Jizọs. Odo ọkwa iji abịa nọ na iwere na eme ihe ma ịma na ihe saụndụ ihe a na-ememe bụ ndụ mụ na di m ndụ mụ na di m ndụ mụ na di m ọ ya dị ihe a then nke a dị ebe a ihe mmanụ nwa dị ebe na ihe niile dị n'ime ihe na ọkwa anụ na nke a na nke nụnwa ụmụ na nwa obere oge ọ bụrụ na ose etie ịma na ebe a na-agbasazi ya iji ọjọọ kịta onye ma apụsa ihe gụna na aka o ya na-eme tata maka oriri agbamakwụkwọ nna m ochie bụ Ebuka na nwunye bụ Afoma Ekedum. Ndụmọdụ nwere ike inye ezinụlọ nke agbakọrọ tata bụ ka ha jide onwe ha ka ha bụrụ ofu. Ihe mere na mathematics gwara anyị na 1+1 bụ 2, mana na mathematics nke marriage agwa anyị na 1+1 bụ 1. So na mgbe ọbụla a gbatara onye ọzọ na-abụrụ n'ime ha na-abụ ọ imekwa ya 2 all long calculation ka ọ bụ. So mgbe a gbatara the third person 1+1+1 +1 ọ bụ wrong calculation na this particular mathematics. So ndụmọdụ ga-enye ha bụ ka ha jide onwe ha fụ onwe ha n'anya gwa onwe ha eziokwu. Most importantly, trust each other. Onye abịa ka mkpa because mgbe onye ọbụla nwere trust n'ime nwanne ya ọ n'ime oriakụ ya maọbụ di ya, o nwere onye ọbụla ga-confuse ha, onwe onye ga-abịa mesesịa maka na ọ bụ na enwere ozi believe, enwere ozi trust, ọ mgbe ahụ abịazie kọọlụ gị na-emere nke a ma nke ọzọ ikwete. So ndụmọdụ m na-enye ha karịsịa bụ ha gba ọsọ na asịrị na akụkọ onye si n'akụkụ wee bịa na-emere nke a na ezinụlọ ha ga-amụba na-ayakwa Chineke ka enye ha ọmụmụ na akụ na ụba nke a ga-eji wee zụọ ya nye ha ogologo ndụ na arụ isi ike n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. Afọ m bụ Mrs. Mary Ekedum. Ọ nwa m nwoke mbụ opu na m bụ ihe gbara akwụkwọ tata. Emere mmemme agbamakwụkwọ ha n'ụbọchị nke tata nke ya na ọmarịcha ọdị ya n'obi bụ Afoma Udeaja nke Chineke jikọrọ ọnụ. Agbamakwụkwọ ha tata ka Chineke jikọrọ ha na-abụ ọnụ. Ha na-abụ abụọzi mmadụ dị iche iche na-abụ ha na-abụ abụlụgo ofu ha bụ tata bụ na ha abụlụgo di na nwunye. Etu esi eme ya n'ụwa ka esi eme ya n'eluigwe. So ha na-abụ abụlụgo new family, new couple. Ofu obi ka ha bụzi kịta. So ekpere na-ekpezi n'ime ha bụ ọnwa ite naanị agbakwa anyị agbakọnatakwa ọnụ etu a. Ndị mmemme eme tata gbara ngharị enepụrụ m anya n'ihu n'anya na azụ n'anya na họlụ niile mmadụ wee ju. O wee bụrụ m ihe inye Chineke ekene maka na Chineke azaghị ekpere m. Na mgbe a na-akwado ya bụ ihe na ana m asị ka eke anyị esi mee ka ebe anyị eji yọta mmadụ na kịta ahụ Disemba mmemme ihe karịrị kedu ndị ya bịanụ. Obinigwe wee zachachie ekpere wee ji aka ya meela onwe ya afa wee gbakọnata mmadụ ndị si ebe dị iche iche. Ihe niile wee na-atọ na-aga Polina na-aga sanwe ya. So ihe niile gara nke ọma. Ebele m n'isi ha bụ na ha ya anụka dị na nwunye nka. Ha ya ebi ka nka mụta nwoke mụta nwaanyị. Ha ya amụta nwa bụ nwa na ọ bụghị ụmụ nke na-amụ iwu n'ọkụ. And ha ya azụ ụmụ ha zụcha ụmụ ha azụọ ha n'aha Jizọs. Ndụmọdụ m na-enye ha bụ
ha na-abụ etu a ha si wee bụrụ ofu n'ụbọchị tata ka famili ha si bụrụ ofu ha na-abụ abụrụ ofu elu ha na-abụ abụrụ ofu ihe niile ha na-eme abụrụ ofu onweghị onye ya sị ka ya zonahụ onye nke ihe ma ka nzonahụ onye nke ka ọ gara ịmanụ maka izonahụcha ya ọ ya anụ ya n'ezi so ọ ka mma nwaanyị gwa di gị eziokwu nwoke ịgwa nwunye gị eziokwu maka na eziokwu bụ ndụ ọ na-ewe were eziokwu wee chịkọọ ezinụlọ ọnụ were wee zụọ ụmụ unu nke ọzọ bụ na agakwa na ntị asịrị na-amụghị unu ọkụ asịrị na-etisa obodo asịrị ajọka ya na onye nke ịtọ onye ya asịrị nwunye o ji wee mekwa nke na ọ bụrụ nwunye emere ihe a na ya ekwu ya mana nwunye ya emechacha ya bata ọkụ ọrụ ya aka bụrụ ochie bunye ya ọ sịghị nwunye eme nke a na ya ekwe so unu ege na ntị asịrị andị unu anabata na onye ya abịa tụele unu elo niile unu ya atụbọ n'ime onwe unu na-abụ ihe ọbụla unu chịkọnatara ọnụ kpaa ya ji kwekọrịta ya n'onwe unu etu a ka ọ dị mebe na ya ọ dị mma ọ dịla unu ọgụ na ahịa unu amalụ na misteki ka unu mere oge ọzọ unu atụgharịkwa ya n'ụdị ọzọ etu ọ ya esi wee ka mma ma ọ dị nka ma ekwuchana ka ọha n'ọnụ maka na m amachaghị okwu ekwu udo dịla unu. Tata bụ ụbọchị agbamakwụkwọ m ụbọchị m hapụrụ ịza Udeaja to zawazie Ekedum and obi bụ m dị m sọtọ like ihe niile mere today I'm very happy. Nkwa m na-ekwe ya bụ na m ga-asọpụrụ ya m ga-akwụdosi ike n'ebe ọ nọ na-ekwekwa ya nkwa na m ga-agbanye nwere ike ya ịbụ ezigbo nwunye atụ m ga-afụkwa ya n'anya anya bụ nkwa m nwere ike ikwe ya kịta. Ekpere m na-ekpere na ezinụlọ nke anyị malitere n'ụbọchị tata bụ ka Chukwu nyere anyị aka ka anyị wee nwee ike ibikọta ọnụ na ịfụnanya werekwa na-ekpekwa ekpere na ka Chukwu nye anyị ụmụ nke anyị ga-azụ n'egwu nke Chukwu. Tata anụnwa bụ wedding nke anyị mee so obi dị anyị aṅụrị so officially I have a family in the church today. Obi dị anyị ụtọ. Ana m ekwe nkwa na anyị ga-afụrịkọta onwe anyị n'anya na anyị ga-ebi n'udo na a ga-akwanyekwara nwaanyị ugwu nke zukwara ya. Anyị na-ekpekwa ekpere ka Chineke gọzikwa anyị nyekwa anyị ụmụ nyekwa anyị ha ga-eji wee zụọ ụmụ ka anyị zụlitekwa ha na egwu nke Chukwu. Agbamakwụkwọ gbara taa obi bụ aṅụrị maka enebe m anya na ọtụtụ mmadụ ya abịa ọ mechasị obe niile eju n'ụzọ mmadụ nke bụ na nne enwe ụfọdụ obere ma ya bụ na ụzọ ndị mmadụ ma ekene dị Chineke onye ọbụla riri ju ahụ ozugosi ihe inye Chineke otuto na ihe o mere nta maka enebe m anya na igwe mmadụ ya abịa ebe a. Obibi ndụ di na nwunye bụ ndidi ihe akpọrọ ya bụ di ndidi nwunye obi nwayọ ọ ihe ọ pụtara. Di na nwunye bụ ndidi obi nwayọ abịa na nwoke ya eji obi nwayọ ya na nwunye wee nwee ike ebi ha n'ofu enweghị ofu obi bie. Oke iwe nwoke were edobe n'akụ, oke mgbalị nwoke were edobe n'akụ, oke ịtụkwọ nri nwoke were edobe n'akụ ka ha wee nwee ike bie n'udo. Nwoke wepụ ya n'ebe ndụ ya dị ịma na udo ya dị na ngwuru ahụ. Abịakwa n'ebe nwaanyị nọ, nwaanyị bụ ndidi maka na di na nwunye ofu nne ji ọha
agbụrụ nke nwaanyị dị iche agbụrụ nke nwoke dị iche ma dịka etu Chineke si wee chọọ ọ bịara ejikọ ha nchọ ọnụ abụghị ofu ahụ ofu ọbara omume nwaanyị dị iche omume nwoke dị iche ma site n'inwe ndidi o ji wee bunye ndị emegide mmụọ ha ejekọ ọnụ ebi ha ndụ ofu obi mana nwaanyị enwekwaghị ndidi udo ya adị nwoke enweghị ndidi udo ya adị ha enweghị mmụọ mgbagharụ udo ya adị ọ bụrụ na nwaanyị mejọ nwoke biko gbaghara m ọ bụ nwoke mejọrọ nwaanyị biko gbaghara m ọ nweghị ihe dị ka gbaghara enwe ụdị mmụọ ahụ ịma na ha ebi ndụ ha niile bika nka nọkwa ogologo ndụ mana ọ bụrụ mgbe ọbụla nwoke a na-eri anụ onwe ya ma mgbe ọbụla nwaanyị a na-eri anụ onwe ya udo ya adị andị nri ha riri ya madụ ha n'ahụ mgbe ọbụla onu akwara ovu olu anụ ya adị onye ọ n'ahụ bụrụ ọkpụkpọ ọgbụ tutu na nri ọbụla batara ahụ oke mgbarị oke nhiri na onwe ya eme nne ha ga-adị onye ahụ n'ahụ mana ha were obi ndidi obi udo obi aṅụrị were na-ebi ma ha oriri ma ha erighị udo ya adị ọṅụ ya adị so nye nwaba advice m na-enye ha ewepụ ha na ndidi enweghị ndidi enweghị ịfụnanya udo adị ụkwụ ndụ ha ga-adị short ndụ ha ga-adị short tutu na udo adịghọ mana ọ bụrụ na ya nọ n'udo a ga-enwe ogologo ndụ ahụfụ batagodo enweghị ofu obi tanye m ahụfụ uru bata enweghị ofu obi rie nye m uru ịnụta asịrị na onye a ji ihe esi ofe ma ọ na-egoro onye a akwa dị etu a goro onye a agbụkwụ dị etu a were 100,000 mee wivon udo amadụkwa ebe a aka niile ahụ ha anya nwoke inegakwa nwaanyị anya ọ ya na-ejicha nwunye ka ọ dị ka nwaanyị ọ dịkwaghị mma udo ya adị nwoke ya eme oke ike ha ọ ya eme ihe ya karịa na ịma na udo ya adị nwaanyị amaghị etu aka di ha etu osi na eme ya ọ nabata etu a ma na etu ha jedebere ha mebe ha na-etu ahụ ha ga-ebi ndụ ha n'udo ha ga-eji ọṅụ bie ndụ ha ha ga-eji ọṅụ zụọ ụmụ ha oke asịrị si wepụ ya oke nnụta akụkọ ha wepụ ya ịma na udo ya adị ekpere na ekpere ha bụ na ha ga-amụ nwoke mụọ nwaanyị anyị amụsọ nwoke abịa ya amụsọ nwaanyị nwa dị ọgwa ntụgharị abịa na ezinụlọ ọbụla nwoke nwere ọrụ nke ya nwaanyị nwere ọrụ nke ya nwoke bara uru nwaanyị bara uru amụrụ oke ha ya azụ nri udo ga-esote adịrị ya n'aha nke Jizọs.